Ndị ọma ndị na-ege anyị ntị, ọnọdụ ngharịpụ bụ nchegbu onwe nke mmadụ enweghị onye dị nso nye ya. Ọ bụ oke ihe ụfụ ahụ nke anyị na-agabiga n'oge iru uju, ma Chineke nwere ọgwụgwọ nye ọnọdụ ngharịpụ. Na usoro ihe ọmụmụ a nke a kpọrọ imeri ngharịpụ, onye ọzụzụ atụrụ Dr. Jeremiah ga-egosi anyị site n'akwụkwọ nsọ ihe anyị kwesịrị ime iji merie ọnọdụ a. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'ebe ntụgharị gị, anyị na-abanye n'usoro ọmụmụ ihe ọhụrụ nke pụrụ iche nke ukwuu, nke anyị kpọrọ imeri ọnọdụ ngharịpụ. Nke a bụ usoro ihe ọmụmụ nke dị mkpa nke ukwuu nye ndị nke Kraịst, n'ihi na dịka anyị maara, anyị bi n'ụwa. Ọ bụ ezie na anyị bụ mmadụ nke ime mmụọ, ma anyị na-agagharị na anụ arụ. Ọtụtụ nsogbu na ihe ike dịkwa, ọtụtụ ngharịpụ, ọtụtụ ịda mba n'obi, ọtụtụ obi ntiwa na obi ịlọ mmiri. Kedu ka onye nke Kraịst pụrụ isi merie ihe ndị a niile? Kedu ka anyị pụrụ isi gabiga ihe ndị a niile ma pụtakwa dịka ndị mmeri? N'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-ahụ ọtụtụ ndị mmadụ ndị dị iche iche, nke pụtara na n'agbanyeghị ogo gị n'ime Kraịst, ị bụ onye ozi, ị bụ onye nkwusa ozi ọma, ị bụ onye ka na-etolite etolite n'ime Kraịst, ị bụ onye ka matara Kraịst taa, ị nwere oke gị nke ị na-agaghị nweta n'ihe ọmụmụ a, imeri ọnọdụ nke ngharịpụ. Taa n'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke anyị kpọrọ odibo nke nọ n'ọnọdụ ngharịpụ. Odibo nke nọ n'ọnọdụ ngharịpụ. Ọ bụ n'akwụkwọ Jeremaya nakwa n'akwụkwọ Abụ Akwa ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Nke a bụ ihe ọmụmụ nke ga-akpọrọ anyị baa n'ime ndụ nwoke a onye a na-akpọ Jeremaya. N'usoro nke ihe ọmụmụ a, na nke mbụ, anyị ga-ahụ ihe kpatara obi ịda mba nke Jeremaya. N'agba nke abụọ ya kwa, anyị ga-ahụ ihe kpatara nkwudosi ike nke Jeremaya. Ugbu a, n'ịbanye n'ihe ọmụmụ anyị, e nwere ụdị ngharịpụ dị iche iche nke ndị mmadụ na-eche iru. Ụfọdụ n'ime anyị bụ ihe ịma atụ nke otu ụdị ma ọ bụ ụdị ngharịpụ nke ọzọ. E nwere ụdị mmetụta nke ngharịpụ nke na-abịakwute mmadụ mgbe onye ha hụrụ n'anya nwụnarịrị ha. Eleghị anya, ọ bụ ụdị nke a bụ nke na-akacha emetụta anyị n'ebe dịkarịsịrị omimi nke ndụ anyị. Eleghị anya kwa, e nwere ụfọdụ n'ime anyị ugbu a ndị mmadụ onye ha hụrụ n'anya rapụnarịrị na mgbe na-adịghị anya gara aga. Ekpere m ugbu a bụ ka Chineke setịpụ aka ọgwụgwọ nsọ ya ma weta udo zuru oke nye unu n'ime obi unu, ka iru ọma ya nke na-achụsasị iru uju bịakwa ma were ọnọdụ n'ime ndụ unu, ma wetakwa nkasi obi n'ebe o zuru oke nye unu n'aha Jizọs Kraịst. E nwere ụdị ngharịpụ nke na-abịa mgbe e wezugara mmadụ site n'ebe ndị enyi ya nọ, ndị mgbasa ozi ọma, ndị na-esite na mba jee na mba, ndị a na-akpọ ndị mishọnarị, na-ekwukarị banyere ụdị ngharịpụ a. Ha na-ekwukarị banyere ihe ọ dị ka ya ịnọ n'obodo ọzọ ma ọ bụkwara na mba ọzọ nke na-abụghị mba nke aka ha, ma ọ bụkwa n'obodo nke na-abụghị obodo nke aka gị. Mgbe ihe ike na-echekwa gị iru, ọ dịghị onye ọbụla n'ezinụlọ gị, onye dị nso nye gị, onye na-aghọta ihe na-agabiga. N'ezie, anụwo m ka ndị mgbasa oziọma mishọnarị na-ede banyere ụdị ọnọdụ ngharịpụ a ma ọ bụ mmetụta nke enweghị mmadụ a. Ma otu ụdị nke mmetụta nke ngharịpụ ma ọ bụ enweghị mmadụ nke ndị mmadụ na-eleghara anya mgbe ha na-ekwu banyere isiokwu a bụ mmetụta nke ngharịpụ nke pụrụ iwere ọnọdụ n'ime ndụ mmadụ, ọbụna dị oge ọ na-anọdụ n'etiti nke igwe mmadụ. Mmetụta nke ngharịpụ pụrụ ịnọ n'ime ndụ mmadụ ọbụna dị mgbe ndị mmadụ ndị hụrụ ya n'anya gbara ya gburugburu. Nke a bụ ụdị mmetụta nke ngharịpụ ma ọ bụ enweghị mmadụ nke na-abịakwute ndị mmadụ ndị a kpọrọ ọkpụkpọ oku iguzoro naanị ha
nakwa ije ozi naanị ha ndị zakwara ọkpụkpọ oku a. Ugbu a n'otu akụkụ, apụrụ m ịsị na ozi a bụ nye ndị isi nakwa ndị na-eje ozi, ndị ọzụzụ atụrụ, ma n'akụkụ nke ọzọ ọ bụkwa nye mmadụ niile, n'ihi na anyị niile dịka ndị nke Kraịst n'otu oge maọbụ nke ọzọ n'ime ndụ anyị ga-anata ọkpụkpọ oku ime mkpebi nke eleghị anya ọ bụghị mmadụ niile ndị gbara anyị gburugburu ga-anabata ya nke ọma. Mgbe ahụkwa anyị ga-adịkwa ka ndị nọ n'ọnọdụ enweghị mmadụ. Anyị ga-enwekwa mmetụta nke ngharịpụ. Mgbe ahụ anyị ga-ahụtakwa onwe anyị n'ime ọnọdụ nke nwoke a, onye anyị ga-eleba anya n'ime ndụ ya taa na nkeji ole na ole. Nwoke onye naanị ya n'ihe dịka 50 gara n'iru ije ozi ya na-anataghị ịhụnanya ọbụla ma ọ bụkwa na obi ekele site n'aka ndị ọ na-eje ozi nye. Ọ nọrọ hụ ka ihe ike niile dị iche iche mere ndị Chineke kpọrọ ya ije ozi nye n'ime ọchịchị nke ndị eze 5. Ọ hụrụ ka enweghị otu obi kewara ndị ya. Ọ nọrọ hụ ka ọgba aghara chịrị isi n'etiti ndị ya. Ọ hụrụ nsogbu niile dị iche iche nke obodo ka ha welitere isi n'ụbọchị ya. Ọ nọkwara hụ ka naanị enweghị ojuju afọ nakwa obi ịlọ mmiri ghọrọ ejirimara nke ọgbọ ya. O jere ozi dịka onye amụma nke Chineke na mba Juda, dịka nwoke onye akpọrọ asị, onye a na-akwa emo, onye a na-eme akaja. N'otu oge ha tụrụ ya nkume, chụpụkwa ya site n'obodo nke aka ya. N'oge ọzọ ha tiri ya ihe otiti n'ụzọ ime ya ihe ihere n'iru ọha na eze. N'otu oge ọzọkwa etinyere ya n'ime ụlọ mkpọrọ. Otu ugbokwa ha tinyekwara ya n'ime olulu ma rapụkwa ya n'ebe ahụ ebe ha chere na ọ nwụọla. N'eziokwu, naanị ya dere otu akwụkwọ nke jupụtara n'ukwe nke iru uju ọnwụ iji kọwaa obi ntiwa n'ihi mbibi nke ebibiri obodo nsọ. Anyị na-akpọ akwụkwọ a abụ akwa nke Jeremaya. Ọ bụrụ na ịgụbeghị ya na nso nso a, ọ ga-adị mma ka ime nke a. Ọ bụrụkwa na ịgụọ ya, ị ga-ahụta ihe onyonyo nke nwoke onye nọ n'ọnọdụ nke ngharịpụ, onye na-agabigakwa oke obi ntiwa, onye anyị na-akpọ Jeremaya onye amụma. Ugbu a Jeremaya jere ozi n'ime afọ 40 ikpeazụ nke mba Juda, site n'afọ nke 13 nke eze Josaya ruekwa na mbibi nke Jerusalem. Na mgbakọ nke aka m, nwoke a bụ nwoke onye kachasị anọdụ n'ime ọnọdụ nke ngharịpụ nke a pụrụ ịhụta n'ime akwụkwọ agba ochie niile. Ọ ga-amasịkwa m inyere gị aka ịghọta ihe nwoke a jiri bụrụ onye nwere mmetụta nke enweghị mmadụ n'ogo dị otu a. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị nọ nso nakwa akwụkwọ ndedata ihe gị, ugbu a ka ị pụrụ itinye ha n'ọlụ, n'ihi na ọ pụrụ ịmasị gị dedata ụfọdụ ebe ọgụgụ anyị dịka anyị ga-aga n'iru na azụ nke akwụkwọ Jeremaya nakwa akwụkwọ abụ akwa, ka anyị wee nwee ike ịgụ obi onye amụma bụ onye amụma nke a kpọrọ obe akwa. Ihe kpatara Jeremaya jiri bụrụ onye nọrọ naanị ya na-enwekwa mmetụta nke obi ntiwa bụ nke a: o nwere obi ịlọ mmiri n'ihi ndaghachi azụ nke ndị ya. Ka anyị jee n'isi nke 5 nke akwụkwọ Jeremaya. Ọ ga-amasịkwa m ka ịhụta ya n'ime akwụkwọ nsọ nke gị dịka m onwe m na-agụpụta ya site na nke m. Jeremaya isi nke 5 malite n'ahịrị nke 30 ruo na nke 40. Ọ na-asị otu a: ihe iju anya na ihe jọgburu onwe ya emewo n'ala. Ndị amụma ebuwo amụma ụgha. Ndị nchụaja na-azọtakwa ndị m site n'aka ha. Ndị m ahụwokwa ihe dị otu a n'anya. Ma gịnị ka unu ga-eme n'ikpeazụ ya? Jeremaya sịrị na ndị amụma na-ebu amụma ụgha. Ndị nchụaja na-ejikwa ọkwa ha na-eri ngo. Ma ihe bụkwa ihe dị oke mwute n'ime nke a niile, dịka m na-ahụ ihe onye amụma Jeremaya mere, bụ na ndị mmadụ ndị na-abịakwuta ndị amụma a nakwa ndị nchụaja a hụrụ nke a n'anya otu a. Ihe arụ a na-atọ ha ụtọ. N'afọ nke 8 nke ije ozi nke Jeremaya, n'ahịrị nke 20, anyị hụrụ onye amụma Jeremaya ka ọ na-ekwu okwu n'otu ahịrị nke akwụkwọ nsọ nke a na-eche na ọ bụ naanị nye ndị mgbasa ozi ọma, ma ọ bụghị. Nke a bụ akwa nke onye amụma onye kwara akwa n'ahịrị nke 20 nke isi nke 3, ma sịkwa: ewu, owuwe ihe ubi agabigawo, nghọkọta mkpụrụ agwụsiwo, ma anyị onwe anyị azọpụtaghị anyị. Ịhụrụ nke a,
Jeremaya 8 ahịrị nke 20. Jeremaya kegharịrị anya n'ime obodo ya niile. Ihe naanị ọ hụkwara bụ ọgbọ ndị nke daghachiri adaghachi, ndị nke daghachiri azụ, ndị siteworo n'ụzọ nke ezi omume ha ma banyekwa ugbu a n'ụzọ ọzọ nke dị anya site n'ebe Jehova nọ. Mba ugbu a na-adakwa ada. N'ezie, otu okwu nke jupụtara ebe niile n'ime akwụkwọ ya bụ okwu a nke bụ ndaghachi azụ. Hụta nke a n'ahịrị nke 19 nke 2. Ọ sị, ihe ọjọọ gị ga-adọ gị aka na ntị, ndaghachi azụ gị niile ga-abakwara gị mba. Ngwalekwa ahịrị nke 6 nke 3. Ọ na-asụ otu a: Jehova wee sị m n'ụbọchị Josaya bụ eze, ị hụwo ihe Izrel nke na-adaghachi azụ meworo. Ndaghachi azụ. Ngwale ahịrị nke 8 nke 3. Mgbe hụ na mgbe m chụpụsịrị Izrel n'ihe akwụkwọ nkewa ya n'ihi ihe ndị a niile, bụ na Izrel nke na-adaghachi azụ kwarịrị iko, na nwanne ya nwaanyị nke na-aghọgbu aghọgbu Juda atụghị egwu, o wee jekwa iko ọbụnadị ya onwe ya. Ngwale ahịrị nke 22 nke Jeremaya 3. Ọ na-asị otu a: latanụ ụmụ nke na-adaghachi azụ, m ga-agwọ ndaghachi azụ niile nke unu. Lee anyị anya, anyị abịakwutewo gị n'ihi na gị onwe gị bụ Jehova bụ Chineke anyị. Latanụ ụmụ nke na-adaghachi azụ. Ngwale Jeremaya 5 ahịrị nke 6. Ọ na-asị, n'ihi ya ọdụm nke sitere n'oke ọhịa ga-etigbu ha, anụ ọhịa wolf nke ala ihe na-adịghị ga-ebibi ha, agụ ga na-eti obodo niile ha anya, a ga-adọgbu onye ọbụla nke na-apụ n'ime ha, n'ihi na njehie ha dị ọtụtụ, ndaghachi azụ niile nke ha dịkwa ike. Ahịrị nke 17 nke 14. Ọ na-asị otu a: ọ bụ ezie na ajọ omume anyị azawo megide anyị, ma gị lụọ ọlụ n'ihi aha gị Jehova, n'ihi na ndaghachi azụ anyị dị ọtụtụ, gị ka anyị mehieworo megide. Ị hụrụ nke a? Ọ bụghị na Chineke na-akpọ ha ndị ndaghachi azụ, ha onwe ha maara na ha bụ ndị ndaghachi azụ. Okwu a bụ ndaghachi azụ jupụtakwara ebe niile n'akwụkwọ a. Lee Jeremaya ebe ọ na-anọ ugbu a, onye amụma nke Chineke, onye na-ejekwa ije n'ime ezi omume. Ọ na-elekwa anya dịka obodo ya, ndị Chineke kpọrọ ya ijere ozi, na-agbada n'ime ndaghachi azụ. Ma nke emeghị ka ozi ya gbanwee. O kwusara ikpe Chineke nye mmadụ niile. Ọ makwara nke ọma, ọbụnadị malite n'oge awa ahụ nke ọ banyere n'ime ije ozi a, na ha agaghị aṅa ya ntị n'olu. Ma ọ ga-amasị m ka ị tụlee obi ezi omume nke onye nke Chineke a, onye na-eti mkpu akwa megide ajọ omume nke ndị ya, ma ha adịghị aṅa ya ntị. O wee gaa n'iru ile obodo ya n'anya mmiri, ka ha siri gaa n'iru ịda ruekwa n'ala nkịtị. Otu nwoke a na-akpọ Lord Macaulay, onye bụrụ onye nhazi akụkọ histrị onye mba Britain, dere okwu ndị a banyere mmadụ ọzọ, ma nke a dabara adaba nye nwoke a bụ Jeremaya. Gee ntị ihe o kwuru. Ọ sịrị, ọ bụ ihe dị ike icheta ihe ọzọ nke dị ụfụ karịa nwoke dị ukwuu, onye na-enweghị ihe ọzọ ọbụla ọ pụrụ ime karịa ịnọdụ ma na-elekwa anya ka obodo ya na-adasasị n'ike ọgwụgwụ, ije ozi nye ya na nsogbu ya niile, nakwa ime nzuzu ya niile, nke bụ ihe na-ebute nkwụsị ikpeazụ ya ụzọ, wee nọdụkwa ma hụkwa ka ike ya niile kpọnwụsịrị n'otu n'otu, ruokwa mgbe na-enweghị ihe ọbụla ọzọ fọdụrụ ma ọ bụghị oyi na ọchịchịrị nakwa iru ure. Nke a bụ akwụkwọ Thomas Macaulay nke a kpọrọ Critical and Historical Essays. Jeremaya guzoro ma hụkwa ka nke a niile mere obodo ya. N'ezie, ọ bụrụ nwoke onye nọrọ n'ọnọdụ nke ngharịpụ na mmetụta nke enweghị mmadụ ọbụla, n'ihi enweghị onye ọzọ nke nara ahụta ihe ndị a nke ya onwe ya nara ahụ. Mgbe achọrọ m ka ịhụta na nke abụọ, Jeremaya nọrọ n'ọnọdụ nke ngharịpụ n'ihi obi ịda mba nke enweghị mmasị nke ndị ya. Akpọrọ Jeremaya onye amụma na-akwa akwa ọtụtụ oge nke ndụ ya ka ọ nọrọ n'anya mmiri. Anyị gụrụ banyere anya mmiri ndị a n'ahịrị nke mbụ nke 9, Jeremaya 9
ahịrị nke mbụ ọ na-asị otu a: ọ ga-adị m nnọọ mma ma a sị na isi m bụ mmiri mmiri, a sị na anya m abụọ bụ isi iyi nke anya mmiri, ka m wee kwaa akwa n'ehihie na abalị banyere ndị e gburu egbu nke ada ndị m. Ngwa lee ahịrị nke 17 nke isi nke 13 ọ na-asị otu a: ma ọ bụrụ na unu anụghị ya, na nzuzu ka mkpụrụ obi m ga-akwa akwa n'ihi mpako unu, anya mmiri ga-apụkwa n'anya m nke ukwuu, anya mmiri wee si n'anya m rụda, n'ihi na a dọtara igwe atụrụ Jehova n'agha. Jeremaya sịrị, ị gaghị ege ntị n'ihe m na-ekwu, ị gaghị anụ ikpe ziri ezi nke Chineke nke m na-ekwusa. Naanị ihe m pụkwara ime na nsaghachi nye nke a bụkwa ịkwa akwa na ịwụsa anya mmiri. Ọ bụrụ na ị tụgharịa n'akwụkwọ Abụ Akwa isi nke mbụ ahịrị nke 2, ị ga-ahụkwa otu isiokwu ahụ ọzọ. Ọ na-asị otu a: ọ na-akwasị akwa ike n'abalị, anya mmiri ya dịkwa na ntị ya abụọ, ọ dịghị onye nkasi obi o nwere n'etiti ndị niile na-ahụ ya n'anya. Ndị enyi ya niile aghọgbuo ya, ha aghọworo ya ndị iro. Ngwale Abụ Akwa isi 2 ahịrị nke 11 ọ na-asị otu a: anya m abụọ adalawo n'isi m site n'anya mmiri, ngịrị afọ m anụwo ọkụ, awụsiwo m umeju m n'ala dịka mmiri, n'ihi ntipịa nke ada ndị m, n'ihi na ụmụntakịrị na ụmụ nke na-aṅụ ara na-ada mba n'ama niile nke obodo. Ahịrị nke 18 nke isi nke 2 ọ sị: obi ha tikuru Onyenwe anyị mkpu, gị mgbidi ada Zayọn, mee ka anya mmiri rụda dịka osimiri ehihie n'abalị, enyela onwe gị izu ike, ka nwa anya gị ghara ịkwụsị akwụsị. Dịka Jeremaya na-eche banyere ikpe ziri ezi nke Chineke megide ndị Izrel nakwa mbibi ikpeazụ nke obodo a, naanị ihe ọ pụrụ ime bụ ịkwa akwa. Anya mmiri wụsịkwara site n'anya ya dịka ọ na-awụsị obi ya n'ịkpọsa ikpe a, ma ọ dịghịkwa onye ọbụla nke ṅara ya ntị. Ọzọkwa gụnyere nke a, Jeremaya nwere obi ịda mba n'ihi mgbakụta azụ nke ndị enyi ya. Ajụjụ bụ, ọ bụ eziokwu na ọ bụ naanị Jeremaya guzoro? Nke a bụ kpọmkwem ama nke akwụkwọ nsọ gbara banyere nke a. Na mbụ ndị enyi ya gbakụtere ya azụ ma malitekwa ịchọ ọdịda ya. N'akwụkwọ Abụ Akwa isi mbụ ahịrị nke 20 nakwa nke 21 anyị gụrụ okwu ndị a. Ọ na-asị otu a: lee Jehova, n'ihi na ahụ dịrị m, ngịrị afọ m na-anụ m ọkụ, obi na-atụgharị n'ime m n'ihi na enupụwo m isi nke ukwuu. N'ezi mma agha agbabawo aka nwa, n'ụlọ ihe dịka ọnwụ dị, ha nụwo na onye na-ezu ume ka m bụ. Ọ dịghị onye nkasi obi m nwere, ndị iro m niile anụwo ihe ọjọọ m, obi atọwa ha ụtọ na gị onwe gị emewo ya. Ịhụrụ ya? Ọ bụrụ na anyị laghachi n'ahịrị nke 17 nakwa nke 18 nke akwụkwọ Jeremaya isi 15, anyị ga-ahụ okwu ndị a ndị na-etiwe obi. Ọ na-asị otu a: anọdụghị m ala n'izu nzuzo nke ndị na-achị ọchị nke ukwuu, aṅụrịkwa m ọṅụ n'ihi aka gị, naanị m nọdụrụ ala n'ihi na oke iwe ka iji woro mejụọ m. N'ihi gịnị ka ihe mgbu m dịgidere mgbe niile? N'ihi gịnị ka ntịpụta ọnya m na-adịghị ngwọta? Ọ jụwo ka agwọta ya. Ị ga-abụrụ m naanị ihe dịka mmiri iyi na-arafu arafu, dịka mmiri na-ekwesịghị ntụkwasị obi. Mmadụ niile gbakọtere Jeremaya azụ. Naanị ya na-anọdụkwa, naanị ya na-eguzokwa na ntipu nke obodo nke na-adasasị adasa, na-etiku ha n'ịkpọsa ihe Chineke kpọrọ ya ka o kwusaa. Ọ dịghị onye ọbụla nụrụ olu ya, ọ dịghị onye ọbụla gere ntị nye okwu ya. Ndị enyi ya kwa ndị kwesịrị ịnọ ebe ahụ ịgba ya ume nakwa ịkasi ya obi, ha niile gbakwutere ya azụ. Naanị Jeremaya nọrọ. Ị pụkwara inwe mmetụta nke mgbawa nke obi ya dịka ọ na-ede okwu ndị a bụ ndị anyị gụrụ. O rutere n'ikpeazụ ugbu a n'ebe ọ dere na njikere ịwụsa ọwa ma gbakwa alụkwaghị m. Soro m gụọ n'isi nke 20 nke akwụkwọ Jeremaya ahịrị nke 14 ruekwa
na nke 18. Anyị niile n'otu n'otu enwewe otu ụbọchị nke dị ka nke a. Amaghị m ihe nke bụrụ ikuku nke ikpeazụ nke fesasịrị mmụọ ya, ma otu ụbọchị Jeremaya kulitere ma sịkwa na ikwe n'aka agafeela ọkpụ aka. Ọ malitere imetara onwe ya ebere. O wee bee akwa n'oke olu n'ahịrịokwu ndị a. Ọ sịrị, ihe a na-abụ ọnụ ka ụbọchị ahụ bụ nke a mụrụ m n'ime ya, ụbọchị nke nne m mụrụ m, ya ghara ịbụ ihe a gọziri agọzi. Onye a na-abụ ọnụ ka nwoke ahụ bụ nke ziri nna m ozi sị, amụtara gị nwa nwoke, na-eme ka ọ ṅụrị ọṅụ nke ukwuu. Ka nwoke ahụ dịkwa ka obodo niile nke Jehova kwaturu ghara ichegharị, ya nụkwa iti mkpu n'ụtụtụ na iti mkpu agha n'etiti ehihie, n'ihi na omume gị ka nwa site n'afọ nne m. Nne m ewee ghọrọ m ili, afọ ya ga-eburu m mgbe ebighị ebi. N'ihi gịnịkwa ka m siri n'afọ nne m pụta ịhụ ọnọdụ ọjọọ na mwute, ewee ji ihere mee ka ụbọchị m niile gwụsịa. Ị nụrụ ụda akwa? Nwoke a ugbu a erutewo n'ala ala ya. Ọ sịrị, ọ ga-amasị m ịbụ nwoke ahụ ọnụ, bụ onye wetara nna m ozi na amụwo m. Ihe a na-abụ ọnụ ka ọ bụ ụbọchị a mụrụ m. Ọ gara agụ m agụ ịnọgide gaa n'iru n'ime afọ nne m. Ọ gakwara masị m ma asị na nke ahụ ghọrọ m ili. A na-abụ ụbọchị a mụpụtara m ọnụ. Obi dara mba nke ukwuu, erikpuokwa m n'ime ọnọdụ ngharịpụ, ruekwa na achọghị m ịnọ gaa n'iru. N'ezie, achọghị m iche na amụpụtara m. Ọ bụkwa otu okwu a ka anyị hụtakwara n'isi nke 15 ahịrị 10. Ọ sị, ahụhụ dịrị m nne m na ịmụwo m onye ọgụ na onye esemokwu n'ebe ụwa niile dị. Ebinyeghị m ego n'ụma, mmadụ ebinyeghịkwa m ego n'ụma, ma onye ọbụla n'ime ha na-akọcha m. Unu hụrụ ndị dị otu a? Aka nwebeghị nsogbu nke ego, ma lee n'ọnọdụ m. Nke a bụ ọnọdụ Jeremaya hụtara onwe ya n'ime ya. Echekwara m na ebe kachasị elu nke obi ịda mba nakwa obi ịlọ mmiri Jeremaya ka anyị pụrụ ịhụta n'isi nke 9 ahịrị nke 2. Enweghị onye isi ije ozi ọbụla, eleghị anya enweghị onye ọbụla onye na-enwebeghị mmetụta ndị a ndị Jeremaya kwupụtara n'ebe a. Ọ sịrị, ọ ga-adị m n'ọma ma a sị na m nwere ebe ịnọ ọnọdụ abalị nke ndị ije n'ọzara, ka m wee rapụ ndị m si n'ebe ha nọ laa, n'ihi na ha niile bụ ndị na-akwa iko, nzukọ ndị nghọgbu. Echetara m ọtụtụ afọ gara aga mgbe Jim Conway bipụtara akwụkwọ ya nke a kpọrọ Men in Midlife Crisis. Amaghị m ihe nke a niile bụrụ ruekwa oge m gụrụ akwụkwọ ahụ. Mgbe ahụ amalitekwara m ichegbu onwe m n'ihi ya. Ma echetara m nkọwa okwu nke akwụkwọ ahụ nke dịkwara ka nke a. Ọ sị, oge ụfọdụ ana m adị ka igwe kọmputa nke bụ ịpị aka n'otu ebe ozi ọma ga-adapụta, ịpịakwa aka n'ebe ọzọ ndụmọdụ na-adapụtakwa, ịpịakwa aka n'ebe nke ọzọ nnọkọ anyasụ nke ndị ezinụlọ na-adapụtakwa. Ọ sịkwara, ọ dịrị m ka a ga-asị na m bụ igwe nke ahaziri ahazi maka ịlụ ọlụ, ọ bụghịkwa m na-eme ihe ndị m na-eme na ndụ m. Mgbe ahụ ọ gara n'iru, ọ sị, otu ụbọchị dịka m na-ara akwụ ụgbọala m, otu echiche dị ike nke ukwuu bịakwasịrị m, nke na-asị m, abanyekwala n'ogbe ebe ahụ ibi, kama nyara ụgbọala gị gaa n'iru, naanị nyara ya na-aga nnọọ, jee ebe ọbụla ọ sọrọ ya, naanị iji gbanarị ndụ nke a. Ị hụrụ ya? Nwoke a dị na njikere n'ebe a ịwụsa ọwa. Nyara ụgbọala gị gaa n'iru, akwụsịkwala. Alakụrụkwara ndị ezinụlọ gị, alakụrụkwara ndị nzukọ gị, alakụrụkwara ndị a niile ndị na-achọ ọtụtụ ihe n'aka gị. Mee nke a taa, mee nke echi, ma ha niile n'ime ihe niile nke ị na-eme, ha enweghị ojuju afọ, ha nweghị obi ụtọ, ha nweghị ọṅụ. Nyara ụgbọala gị gawa, na-aga nnọọ. Ọ bụkwa otu a ka ọtụtụ ndị mmadụ na-esi rute n'ogo ahụ nke ha na-eji aka ha ewepụ ndụ ha. Mmadụ ole n'ime unu nwere ọnwụnwa a?
opekata mpe otu ugbo na ndụ unu. Inwe agụụ ịkwụsị. Agụụ ịkwụsị oge ụfọdụ bụ ihe a pụrụ ịhụta n'ime anyị niile n'otu mgbe maọbụ nke ọzọ, n'otu ihe maọbụkwa nke ọzọ. Ma ị maara akụkọ ọma dị n'ime ya. Jeremaya akwụsịghị. Haleluya! Ọ kwụsịghị. O nwere mmasị kwụsị, ma ọ kwụsịghị. Obi dịkwa m ụtọ na akwụkwọ nsọ depụtara anyị ihe ngụkọ nke mmetụta ya, nke ọ dịghị eme ka ị nwee nkụpụ ume. Na e nwere otu nwoke n'ime akwụkwọ nsọ onye nwekwara mmetụta ndị a, ndị nke gị onwe gị nwere. Ị maara, oge ụfọdụ ndị mmadụ na-asị na akwụkwọ nsọ na-ewepụtara anyị onyonyo nke ndị mmadụ ndị na-enweghị ntụpọ, ndị zuru oke, ndị na-apụghị ịbụ mmadụ n'ezie. Ma nke a bụ okwu ụgha. Akwụkwọ nsọ na-ewepụtara anyị ndị mmadụ ka ha siri dị. Akwụkwọ nsọ na-ewepụtara anyị ndị mmadụ ka ha dị. Mmadụ ndị bụ anụ arụ na ọbara, ndị na-eku ume dị ka anyị onwe anyị si ekuru, ndị na-enwe mmetụta dị ka anyị onwe anyị si enwe. Nke a bụ ihe okwu Chineke na-eme, igosi anyị ihe ndị buru anyị ụzọ gbaa ọsọ gabigara, nakwa ụzọ ha si nweta mmeri n'ime ha. Dịka unu na-aga n'iru n'ịgba ọsọ a n'olileanya, ka Onyenwe anyị gaa n'iru n'ịgba unu ume n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Ekwere m na Onyenwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịnapụta gị. Ọ bụ onye ọ bụ echi gara aga, taa, nakwa ruo mgbe ebighị ebi. Nye gị onwe gị, onye na-anabatabeghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ. Amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwenyere n'akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ ị kwesịrị ime iji gaa n'iru. Chukwu gọzie gị. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477, ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.